ekenekwa m gị bụ ndị ma na-ege m ntị biko n'ihe a bụ vidiyo igwe one of the igwe n'Imo steeti ndị insecurity chụpụ na Anambra steeti ndị si na ha na Imo steeti sorry o say that n'ihe ụmụazị a mere he shared his encounter with giant lion kedafi ya na asikwe m lion kedafa nwoke nka gentle unu mana gentle dị Yahoo ndị amị si na agbalụgwụ ogwu gidingo na ejigwe egbu some people adịnụ ji ndị amị pụtasị na ha ijirokwa ozu ya and that he is not in their custody. Yeah, man, unu need to confirm. Unu jerry confirm because as I was saying it, we were in Nigeria. They denied it for more than 1 week. That he is not in their custody, he is not in which gave them time. Which gave them more time when we can treat each other of the injury in Dianaro and for him to recover and to make public appearance for the first time. Yotago. So it gives them time for all those denial in Haneme until they later came back to their senses. So this king na neku makagene makajen to the Yahoo and some of the things Oga began nakaha and what made him to run away. When I just in the by or I can't know makaye jiwe with the biafra one because one of the dangerous statement Hane use is that after Hana, if you decide to kwekata tatasina na agota home hunne maka no long again. Akpoge sabo na kwona gogwa. Ejusi ha nwane carry that thing na that act kedo onye na akwuzi ha okwu ha nwogwo. Obone mmadu gị na mmadu nọkata. Onuju even in marriage asi onuju can go. Okay, if ile na onye amu ina happen ni ogabala onwe ya. A king in Wobudu, Kunu Tochogide, touch your family, emotionally traumatized, mentally, everything about him went sour because of somebody called Gentle the Yahoo. Abendamina said na Hejiru Zia, and the Gentle is yet to make a public appearance. So let us keep watching. Let us keep watching. Kama no yeme public appearance kama zukwa na ndami ha na atụ asị like I see the one of my video asimuno ọbụrụ na chukwu na ọbụrụ na ihe Gentle na-eme dị ya mma na dosi ya ndụ ma ọbụrụkwa na ihe Gentle na-eme adịrị ya mma na nwa bụ chukwu nya chụbi ya nya hakwana ya let him pay for all his sins. You know what? So na end of this video ka king gasu lamenti ihe oje n'aka Gentle the Yahoo and his gang. God one. Because like Ugeniki Puriku. Him Puriku Nanga Balagan or Habasataro Godai. Nezuku Obiadi Romuma. Obiadi Romuma Nambo or Egunani go His Royal Majesty. As William C. Kenneth John, like one of our Eminem issue na phone for all this while. So, but yesterday, ka Apple telephone in order. Yesterday about Sunday, one of our neighbor, naram the phone. Maybe I do the charamia. Can me pay phone. Now many things. Character. Good, my good friend, Honorable somebody Obu, Ngozi Obu, Honorable Ngozi Obu, ebe na tomato by ndema maro. So can you address? Allah kuzi that na ohumuta Gentle wonye kidnap Ngozi Obu. Mmaju ebe o mere again. Ngozi Obu is my friend. Ngozi Obu amụ somebody na-achọ okwu. Ke reason a ga-eji were kidnap ya. So anyway, si na Ifeanyi emewere ihe wu arụ kacha arụ. Which ndị be anyị wụ ndị akụ ka Ifeanyi chụpụchara n'obodo nke anyị.
Ifeanyi chụpụrụ m by kidnapping me with his boys. Ifeanyi egburu ha Paul ogbu. After egbuchara Paul ogbu, ha bịa buru m. Ọ gwara mara Chineke ka m ji si n'aka ha were pụta. About 3-4 years ago ka m hapụrụ akụ. A kpọtara m ọsọ na Abuja ebe a. Ama m how many months m nọgoro even up till na nka na-agacha ma check-up. La ihe ụmụntakịrị mere mụnwa. Agbara ụlọ m ọkụ, agbara moto m ọkụ. And Ifeanyi onweghị onye akụ Ifeanyi metere. The number of people Ifeanyi gbugoro na-ewu ndị akụ ka the number of ndị ebe ọzọ o gbugoro. Ifeanyi ahụghị anyị ha ụlọ dịrị be niile. Ifeanyi na ụmụntakịrị ya agbachichala ụlọ ọkụ, zukpocha ihe ndị mmadụ n'ori. Mana ebe o si wee na-ewe m iwe bụ lekwu ndị ụmụnna anyị ndị Ihube, lekwe ndị ụmụnna anyị ndị Isuochi, lekwe ndị ụmụnna anyị dị n'Ọmara, ndị nna atọ, ndị Ebos. Ifeanyi megidere ihe anyị na ha dịzighị na mma. O nwere onye akụ bụ onye egwu mụjuru mmiri ara nke afọ bụ onye akụ kwagidere ihe nwatakịrị anyị na-eme. Because nwatakịrị anyị na-eme arụ, Ifeanyi na-eme arụ, and anyị kwuru that ọmụma bụ onye eze. M kwuru that na site n'ebi ebi ruo n'ebi ebi, generation to generation ya ọ gaghị adịghị ha na mma. And m believe na jeka aka ya nke kpatakwa ndị ochie. M kwetere otu ahụ. Biko o nwere na-arịọ ụmụnne anyị ihe Ifeanyi na-eme aka ụmụakụ adịghị ya. Ihe niile agwụ ndị mba ọzọ ka Ifeanyi kpọta lụọ ụmụntakịrị ndị iberibe ụkwụ ụmụazị be anyị so ya. Ihe niile na ndị akụ so ya nsọ. Ọ na-ekwalighị emefu ibe ya ọnya, mana ụmụntakịrị anyị na-egbu nne gbuo nna gbuo mama. Ndị Ihube arịọ na-arịọ ndị Ihube biko, ndị akụ nọ na-aba Ihube ha juru eju bụ ụba. Ofu ihe ahụ nne atọ, ofu ihe ahụ lụọ mara sọsọ Amos ka ndị akpa anọ, because ihe ahụ na-emela akụ na-emekwa na Amos. Biko onye ọbụla hụrụ arụ kwesịrị ịkpọ arụ ma anyị ka fọzie mụ onwe onye eze. Arụwa arụ m were na-arịọ ụmụnne anyị ndị Ihube biko, arịrịọ ka m na-arịọ unu n'isi nwanne anyị nwoke wụ Ngozi Ogbu. Site na amara Chineke ome ihe ga-eme, ome ihe ga-eme because ọ bụ ezigbote enyi m nwoke, mana ya dị na mma. Ma ọ nwegodo oge ha gburu His Royal Majesty Agunze, akpọrọ m ya, ekelekwere m ya, anọ m n'ụlọ mgbe ahụ wee na-arịọkwa ndị ụmụnne anyị ndị nọkwa na mpaghara nna atọ biko ọmụnwa wee eze akụ wee onye na-arịọ unu. Ndị akụ niile gbatachara ọsọ na be unu, ọ bụrụ na ha wee ajọ mmadụ ha kara ha ebewa na be unu. Ihe ọbụla emela akụ ọ dị worse than ihe mega ebe ọzọ. Biko m wee na-arịọ unu